akpagụnwa nwata nwaanyị ilecha ụdị onye ọzọ di nwaanyị ibe gị useless ya ọkpọrọ gị pụọ o buru gị azụ ibido n'isi taa azụ ahụ ya saa ya taa azụ ahụ ya taa ya nọnsens vọkasịcha ya ọma zuru ịkpọrọ onye abaa na bed ibido n'isi mịkpọọ ya taa ya tasụ ọnụ ya taa ebere tasụ ugwu ya mịkpọ ihe na-edi ya na-arụ ọma zukwere gị ibido akpa ya ibe ego ya dị ma baka akantị ahụ ATM taa ya mịkpọọ ya tatisi dọrọchi ihe na-ede ebe ahụ nwoke adị useless ego nwoke ya eji lekọta ezinụlọ ya anya o ruteze n'ụlọ nwoke bịazi n'ọnụ ezinụlọ tọgbọrọ ka mkpụrụ osisi nwaanyị kpa ya aka ụta ome alakadis ọkpa ya aka ụta ome alakadat ome ụta alakadis ọkpa ya aka ụta ome alakadat maka ataghị ya sasie na ọbara agwa mịchago ya ọbara nwaanyị ibe ga na-ekirizi ihe niile n'anya nwaanyị na-akwụ oyi ego ọchị na ndị is nothing ego adị ọ bụrụ na ihe nwaanyị ibe ya mee matakwa na ihe onye mere anyị eme ya ịta dị onye ọzọ ya anyị ata adịghị ya ịta dị onye ọzọ ya anyị nwaanyị ihe ọzọ ya ata adịghị ya kama ihe ọ na-eji ewute nwụwụ nke ahụ mmewe unachino mmadụ ịma ama n'ihe i metere. My dear girl, my dear, have conscience. If you have never married, go and marry. If you have married, ka ọ dịghị zuru ogo anyị atakwa dịghị ya o ata ya ị complain ma sa nara gị di nwekwa uche rapụ di onye ọzọ rapụ ego di nwaanyị ibe gị ka o were ya lekọta ezinụlọ ya anya. Ndị be anyị ka emesịa ụta ka ọ rapụ n'ọnụ anyị atakwa gị ya sịkwa na mekuru